Igbo ọma dị mma. Anyị abata n'ọzọ otu anyị si awọchikwa oge niile na kịta mị na nwanne m nwanyị ga-aga tinye ọnụ na ihe gbasara safety tips. Nwoke ma otu ị ga-esi na-agakwa ije mana ịgbafe main road ka ụgbọ anyị kụgbu ndị mmadụ nakwa ụmụ ihe ọzọ ga na-enyere anyị aka na ndụ anyị. Mana achọrọ m ị na-ekwuso naanị m ka nwanne m nwaanyị na-asa blue maka blue na ọ na-asa taa meji mana m ahụ ya mana ahụgo m kịta nne ị na-ahụ maka blue na-adị egwu ọ maka anya m ka dịkwa ka ọ dị aka m n'afọ ụzọ samina ori aka ịma hapụ m aka ọkpata akụ hapụrụ m aka maka blue nke taa dị iche ndị na-ele anyị na-ahụ na blue m na-ahụ na dị iche blue amaka aka ịbịa nọ aka ndị lemem ọ dịka ọmụnwa ka nwanne m nwaanyị kete mana ọma nkwe ka anyị hapụ ihe anyị bịara ime anyị na-ekwu maka nchekwa onwe gị ọkacha kịta a na-abịa ịkwado ihe ndọrọndọrọ ọchịchị ọtụtụ ihe na-eme maka na nkwụcha n'ala Igbo abụọkwa n'ụjọ enwe ihe m chọrọ ikwu notisiri na obodo anyị nọ n'ime ya maka ndị Igbo anyị juru ebe eju a nwere ụzọ ndị a na-asị n'ọgbọ mgbe ọkwa ya ofu ụzọ tọsọ moto na-abịa otu a na-aga biko nwanne m nwoke na nwanne m nwaanyị na-ege m ntị ị na-agbafe okporo ụzọ ma kpọrọ ya one way ma kpọrọ ya two way biko lee anya n'aka nri lee n'aka ekpe maka na ọkwa Chineke dobere m ndụ m n'unu wee nọrọ ụbọchị nke taata maka na eji m ịgbafe nke a na-akpọ one way eleghọ m anya mụọ were unu na one way amaghọnụ m na ndị obodo anụ ada trafik rule bụ ka ede onye ọkada wee pịara ọkụ onye ọkada na bọọsụ pịara ọkụ si ụzọ ha ekwesịghị isi n'ụzọ one way ọkwa Chineke dowere anyị ndụ so ya na njisi tata m rute na m ga-ekwu onye ọbụla na-ege m ntị ma akpọrọ ya one way ma akpọrọ ya 10 ways biko lee anya n'aka nri lee anya n'aka ekpe maka na ọkwa onye dị ndụ na-etoja biko ikwe eziokwu oge m na-eto eto azụkwa m lee aka ekwe ịgwada m si leme anya ma m pụọ n'ụzọ gị na-eme anya ime otu maka obodo na anyị nọ n'ime ebe e dere one way ndị obodo anyị na-agba etu uwe ọ kara itu oge ụfọdụ ha na-eru atọ a na-azọkọ o nwere ike na-eje ileme anya tupu ị na-ama gị n'ugbu aka ọnụ mmadụ omego echi ịgbafe ụzọ ziri nwayọọ nwayọọ nke ụmụazị ụdị awụ nke ọjọọ nne ha gbuo ekwentị ha jido na ntị a na-ekwu mmadụ one nke ahụ mgbugo nke ahụ bụ na nke ahụ adị ekwata gị ya ọ dịzie ka ọ na ọbaghị uru ọjọọ kakwa ekwataziri ekwentị ha banyezie nke a na-akpọ earphone ha werezie ya bụ ekwentị tinye n'akpa ewerekwa ihe mee gịnị aga ihe akpọzi na nwata nwa agbọghọ ha na-ekwe n'isi ọ bụ ihe meziri ịgbarụtezie si ka ihe meziri ịhụzie na onye ahụ ọ da anụzi ntị ọjọọ kakwa mmanya akpọ oku ọzaga nna akpọ ọgahaza eme nwatakịrị nwaanyị nne nọ n'ụgbọ esi mbụ nna agba ya okwu ama m na nwata nwaanyị a na-anụ ihe m na-ekwu ọ fachiri ntị nke onye na m kọkọsị m na-eme ntị nne m na-ajụ otu ahụ si fashi ntị enwe mkpu a na-etisi gbalaganụ ọganụ ya ọkwanye na-egbu mmadụ bịa mgbe a ebupụrụ ozu ya nye na na-ekwu safety tips ichekwa ndụ gị anyị mana Chineke na-echekwa anyị mana anyị ga-echekwakwa onwe anyị nwanne m nwaanyị kwuru ọ ga-abụ Chineke zọrọ n'ụtụtụ a ọgụgụ onye na-ala mmụọ ka m gwa gị ebe m na-esi apụta ndị ọfịs ndị lasma nọ m nso ịma ha ma ama maka mgbe ịgbafe okporo ụzọ enwere m ike ịkwụ ụgwọ na awa ndọsị gị na ndị lasma mazi mama ndị ha na ịhụzi abịachi wachi madam dego ofu ya ga-jidezie nne gịnị jee kpọfee m ụzọ maka na ọ kara m mma na m chere otu awa dịrị ndụ karịa na m ji 1 minute gbim o meela ndụ ka a ga-asịkwa nne na nna gị anyị ji zụọ gị ma ụmụ gị o ma di gị o ma ndị niile nọ n'ụwa hụrụ gị n'anya ha bechaa akwa ha mee gị ha gawa ihe awụ ịkara inwe obere ndidi dịrị onwe gị ndụ nsị gị na ha ma mpụtawa ha na onye ọ na-adapụ ọchị madam abịawala abịa nyere m aka gbafee m nne m nke na-ewute m eme ndị fọ ha na-ajụ na onye na-anya ụgbọ ahụ ọ na-ahụzi ichefu ọnụ na okporo ụzọ emere ka moto na-eme gịnị aga onye na-anya ụgbọ onwe na-anyado ụgbọ ihe na-anya ụgbọ nwe ikuku ọzọ dị mkpa ka ikwu bụ pedestrian bridge arụrụ anyị n'obodo a ụfọdụ n'ime anyị ama m onwe ihe na-eme anyị n'ụkwụ ịgbago onye bụ pedestrian bridge ị ga-apụta ebe nwe pedestrian bridge ịhụ mmadụ ọ na-agbafe express biko nu ama m
nne m kọrọ kpọrọ express akpọrọ otu akpọrọ ya mention express zoom ndị mmadụ ga ọkwanye mere eji bịa runye ebe ahụ ị kwesịrị ime gị na iri jiri ụkwụ gaa nkwa na ohere imere exercise biko nụ gbatị ụkwụ gị n'aka biko nụ ihe awa afọ ọrụ ji nwayọ anyị chọgoro m na-adịkwanụ ndụ ka anyị cha celebrate kwanụ afọ ọzọ na-abịa ka anyị cha dịkwanụ ndụ gaa tụọ election ndebata ndị ga-enetara anyị obodo anya maka na ndị dị ndụ na-atụ election eziokwu ikwulu ọzọ nke a ka na-ekwu ị na-agba ụgbọ anọziri na nkọnkọ ọnụ ụgbọ ndị ụfọ baa na ụgbọ ha nọrọ na taya ihe obere ime ha si na taya ha dapụ ịba aga n'ụgbọ n'ụdị ọfụma na ọ n'ime ebe ọ ga-awụ moto jie breki ị gaghị adapụ ụfọdụ mmadụ buru ibu anwụgo maka mgbe moto ji ha breki ha dapụ ọ dị mma nwanne m nwaanyị ịma na anyị ga-agakwa ebe ezumike ọzọ mana okwu na ha bụgami na nna ihe anyị ga-ekwu n'ime bara ibu o buru ibu otu ọ ga-amụkwa na anyị pụtakwa n'ebe a na-ekwu ihe nwe ndị ga na-egekwa n'anyị ntị eziokwu nwanne m anyị ga-aga n'obere ezumike anyị lụbata ka mụ na nwanne m nwaanyị asa mma na asa gburugburu tigakwa ọnụ na nke a na-akpọ fashion tips otu ndị Igbo kwesịrị ị na-eji ejiji maka ịpụta mata na iche n'ụlọ na ichie n'ọhịa anyị na-abịa. Ndị ọma na-ege m ntị ekele m unu. Aha m bụ Dr. Ọnụaha Okigwe. Ụbọchị taa ihe anyị ga-ekwu okwu ya wụ otu m ga na-echi anọ ọdọ. Unu ekwesịghị ịnọ ọdọ, m ga-agwa unu ihe mere unu ekwesịghị ịnọ ọdọ, bet ọ bụrụ na ị ga-anọ ọdọ ọ ịmụsịrị ịnọ ọdọ, m ga-agwa unu otu m kwesịrị isi na-anọ ọdọ. Ọ bụrụ na ị ga-anọ ọdọ, ị kwesịrị ịnọzi m ọdụ otu a. Ihe mere m otu ịhụ otu anyị nọrọ ugbu a, ihe otu ị kwesịrị iji anọ ọ dịghị mfe ọ dịghị mfe maka depend eji nọ. Maka ọ bụrụ na ị ruola eji dị high, ọ ga-ara ahụ ichenji habits, some habits ga-echenjiri yọtala. So ọ dịghị mfe ịnọ ọdụ otu anyị nọrọ. So even for myself mmanụ na ọ dị mma ịnọzi m ọdụ otu a, mmara ọ dị mfe mere nnọrọ ọdọ na-eji ihe a tinye n'azụ otu atọ okome ma nọzi m otu m kwesịrị iji anọ. Maka ma eji ihe a otu nnọzi ugbu a, ọ ya mere otu anụ ugbu a mbịa ka m bilie ọtọ makwa na mbịabịa eji tupu ugbu a ịgawa iche ka ị nọrọ otu a ịghọtala ihe anyị na-akpọ slouching ịghọtala. So ịbịa nọrọ otu ugbu a, spine ahụ anyị na-ekwu okwu ya kwesịrị ịdị ogologo. Etu ịbịa nọrọ otu a ya ọbịazi bịa bend ebe o kwesịghị ibend ịghọtala. So otu a nọ dị mma isikwa n'oke ka ị nọrọ otu a ịnọkọta otu a after a few seconds ọkwa na 1 minute or so ị ga-echefu ana obi gị ga-afụ ebe ahụ ka ị bịazi bịa nọrọkwa otu a ịghọtala. Ọ dị mma. So suggestion m ga-enye unu otu a na-eyuzu ihe a mma na o siri ike ọ dịghị mfe. So ị were ediri ihe a tinye n'azụ otu a, then gị nọzimakwa ahụ otu ahụ ị kwesịrị iji anọzima. Maka ndị a na-ekwu ma azụ ha na-egbu ha mgbu ma okwu na-egbu ha mgbu even n'ikpere maka ihe dum ahụ kọnetịrị ịghọtala. Ọ na-echikwa na otu iche anọ ọdọ too much. Ntu ọ bụrụ na iwu ndị na-awụ azụ gị rawa gị ahụ ya ọkwa ahụ n'etiti azụ, ihe a wụ sign na-ezi na ị na-anọ ọdọ too much. Onwe ndị na-awụ azụ gbuo ha mgbu ịjụọ ha ndị side ebe ọ na-egbu ha mgbu ha si no right ha si wakwa no left, but ndị a na-asị n'ọkwa ahụ n'etiti ọ maka ị na-anọ ọdọ ị na-anọchi ọdụ ike. So ihe m ga-agwa gị bụ afọ ị na-anọ ọdọ ọ ka fụ mma ịnọ for 30 minutes wakwa 1 hour ibile ka ịgbachi ahụ ka gị gagharịtụ oke ike ego ga ọ na-enide ndị bịachi nọrọ ọdọ ka ịbịachikwa nọrọ ọdọ. Ọ bụrụ na ọrụ ị na-arụ na ịmụsịrị ịnọ ọdọ na ọrụ gị ịnọrọgodi n'ọdọ after 30 minutes 1 hour ibile gị gagharịtụ ntakịrị nwa gị gbachi ahụ gị stretch ịgbachi ahụ gị nọrọkwa. Etu ọdụmọdụ na-enye unu uwo hafụ ịnọ ọdọ. Ewe ihe ọ na new research fụtara sitting is the new smoking. Maka the same effect smoking na-eme to lungs gị with the same bad effect ịnọ ọdọ too much na-eme spine gị ahụ. Spine gị na-edide gị ihe dum together ọ na-eme affect ịghọtala nnekwu. So sitting is the new smoking. Maka ịnọ ọdọ ọ dịghị mma atọ ọkwa na ya mere
mgbe mụ ama nidiri n'ọdọ ịhụ ndị patients m then m were ha ntị n'azụ otu a then position na-anọ kwa ha otu m ga-anọ ọ na-ntụ ya ome ahụ dị m ma ọ na-abịa ọgụdị na ahụ na-egbu m mgbu ntị ghara ihe a n'azụ ya ome m ma nọrọkwa ahụ otu ahụ kwesịrị ịnọ ọtụla maka ahụ gị nọrọ otu o kwesịrị ịnọ ọ na-adị mfe ma information anyị na-ekwu okwu na-echi na brain abịa to the rest of the body ọ na-adịcha mfe ihe dị mma m kwuru bụ ihe ga-enyere unu aka ma ndị na-azụ na-egbu mgbu ma ndị azụ a na-egbu mgbu maka anyị ma prevention is key so echela ka azụ gbuo gị mgbu before gị esi ndị dị ihe dọkịta ọnụ ha si dị m mee ma azụ gbuo m mgbu ihe a wụ otu ị kwesịrị ichi eme ya maọbụ na azụ a na-egbu gị mgbu ugbu a maka mụ otu a na ugbu a azụ a na-egbu m mgbu etu m kala eyuzu ihe a ghọtara so ihe a na-eyuzu awụghị maka azụ na-egbu m mgbu ihe a wụ otu ka azụ egbula m mgbu and two prevention kafu mma than iche ahụ gbuo gị mgbu then gị baze bịa siwa oke ndị ebe m ga-eme nke mee nke so echefukwala ịnọrọ ọdọ ma iji gị ihe a anọkwala otu a ma iwegodo n'ihe a tụra ya nọrọ ọdụ otu a ịghọtala etu iwere ihe dị otu a itinye ya n'azụ gị ya ome gị nọzima otu ị kwesịrị ịnọzima